ọma ịkpara ihe iji ekpe ire ọma na mmiri mee gịnị gawa mmiri yiri white gị iburu ihe ire ọma gị gawa mmiri. Ihe ị ga-eji aga mmiri ahụ ọsọ gị na ọwụ bucket, ọsọ gị na ọwụ plastic rubber, maybe 5 liter or 4 liter or 2 liter or 3 liter, ọba ma ọwụ okuku ọba ịma ihe wụ ọba ma ọwụ okuku ma ọwụ iwere ọkụ iruo na mmiri ikpe ire ọma gị ka isi ekpe ire ọma. Ikpecha ire ọma ọ dị nọmba 1 thing ị ga-eme ma iruo na mmiri ime gịnị ikpe ire ọma ka ha nwee ike ṅaa gị ntị, nwee ike mee gịnị mara na ị bịara ikpe ire ọma. Don't take your water home without ekpeghị ire ọma. Ị ga-ekpe ire ọma, communicate with them, nye ha ihe iji bịa then ka ihe ị ga-emezi ikpesịa ime gịnị iwere ọba ahụ, ejikwele roba ahụ etinye na mmiri ekuru ejikwele bọket ahụ tinye na mmiri kuru. No, were ọba ahụ, iwere ọba ahụ ime gịnị ije na-ekuru mmiri ma ọ wụ ọkụ ahụ iji ma ọ wụ okuku iji iwere ya mee gịnị ikuru mmiri na-etinye na lita ahụ ma ọ bọket ahụ iji bịa ikuru ya tisịa ya ikuru ya mee gịnị lawa